ịmalụ mgbe IBB na-abịa ọkụzụ. Here. Oh. Na-arụkwa ararụ. Yes. Isi na onye debe John, onye ahụ abụrụ ordinary person. Ọ na-ede bụrụ ordinary person. Nwoke kara aka. Ọkụzụ Podcast TV ka anyị nọ na ya. Onye kwuru okwu taa nwanne bụ ọzọ Ibe mere mma. Elias Ude Igbo na-ekwu. The Nollywood ambassador. Aka ị na-anụ iwe. Nọọsụ na ọ bụ good friend John Nebolisa. Okpokwu anyị kabara wee bido ụwa. Ma ihe John mere ya ma ndị onye nyere aka. Kwuo ezigbo ibe niile o kwesịrị ikwu gbasara ebe anyị bụ ọkụzụ ụwa. Nọ n'ọkụzụ ka ị nọ. Ọkụzụ ka nnọ. Onye nọ n'ọkụzụ anyị nwa n'ọbịa ka ị maara. Ọbụma gị na-adị na mma maọbụ ọmụgwọ onye nugo maka ya nwere ọkụzụ ụwa. Kedu ihe kpata iji wa laiki ya ọkụzụ anyị? Ihe m ji laiki ọkụzụ. Ọ bụrụ taa ka m laiki ọkụzụ. Onye izizi mụ na ya mekọrọ ihe bụ John Nebolisa. Yes. Oge nna anya moto, oge nna anyara emere moto. Abụ m private driver. Mụ na John dị na mma. Ihe a na-akpọ ọ bụrụ John ka a na-akpọ ya mgbe ahụ. Ihe a na-akpọ ya bụ John. Ana m abịa ọkụzụ mgbe ahụ. O nwere hotel dị na saịdị Abagana. Mụ na ya na-eje mbịa ebe ahụ kwụ ụgwọ. Mbịa ebe a kpọrọ ya gawa ebe ahụ. Ọ na-anya Volvo mgbe ahụ. Wee megide ọ bịa na-agwa m mgbe ahụ na-agwa akụzi m biznes ọ na-eme. Isi ana m agaghị emenwu ihe a na papa m si meri n'ego mmadụ. So from there wee kpọta ndị mmadụ from Mall Street maka ọga m that time na-azụ ahịa moto pass na Mall Street. Wee kpọta ụmụ bọyị meni ha weta ego. So anyị bịa ọ gwọchara anyị ọgwụ ego a na-agwọ bụ ha ga-akọtụ ihe tiechia na katọn rụchacha ya ọ bụrụ ego. Emepe dị katọn efu ego, imepe dị ọrụ saịdị efu ego, mana ihe dị ya n'ime bụ toilet roll. Mgbe ọ bụzi Jonep, mgbe ọ na-azazi Jonep nwa amara ọzọ maka ya, ndị mmadụ jere nga maka ya. Maka mgbe anyị bịara si n'oge okwu na onye anyị ego anyị taa na a ga-egbu ya na a ga-eme nke ọsị ka ha jee weta ya wee je kpọọ polisi. Ndị polisi bịa kpụkọrọ onye ọbụla. Mụ nwa akpọrọ m, anọ m na shọp, o nwere shọpụ nọ na ya na-ese siga. Mfụzi ndị polisi gara nụ mụ nwa nọsi ike ebe ahụ akpụrụ ndị nke ọzọ je tụọ ha nga n'otu ọcha ha jee nga. Mụ nwa nachazie nọrụ ha a na-achọzi ndị ahụ achọ. Ọ mụwa bụ ihe nọkọtasị ha na nnụkwara na o nwere ndị jere otu ọcha ejezi ebe afụ na ha nọ na nga. Many years gacha anyị na-anụzi Jonep anyị na-anụzi Jonep amarọ m na ọnya nwa. So before ofu onye jere nga wee jesie pụta wee na-agwa m na o setụrụ gị. O nyere ya 5 million. Nyere 5 million wee setụ si akpọ ndị ọzọ niile emejọrọ ya kpọọ ha. Onye ọbụla o mejọrọ o setụrụ onye ọbụla from A to Z. Anyị nwa wee jebe ruo o nwere nwanne nwoke chefugo m Denis Udenkwere ọ nwanne nwoke. So ije fu Denis ọ kpọrọ gaa ruo mbọsị ahụ kpọrọ m gaa mụ na ya kpaa nwa obere nkata ọmata onye mbụ si mere ha ọkwa ya gwara m ka anyị gaa Lagos njụ na asị m eme n'ụdị ya ọzọ ma ọkịta ka m ga-eri ego ya isi a na-abịa akwụ m ka m rie ego nọọ ka m na-dasọ nnaba mbọsị ahụ onye m 200,000 mụ wee gbaa moto isi azụ ọsọ ego moto dị ihe a. Mbọsị ndị ọkụzụ a na-ekwu okwu iche igwe abịa m mbọsị ahụ ọsị m na ha na-akwado ije n'ama nye nwunye m ego nyekwa m nwa si m emesịa mụ bịa. Olu ka e mesịrị ihe dị n'igwe ahụ mụ nwa njezie o nwere moto ọ chọrọ ibunye m. Anyị na-aga etu ọsị m na o nwere moto mụ bịa ka anyị ebunye m moto a. Anyị wee gabazie ebe ahụ o nwere nwa mma na amam na onye Abagana Armstrong wee nyara moto ya kiti bịa kwuchi anyị n'ihu wee sị ya na ya ama m nyazikwa moto ọzọ na ya ama mbuzi na ya ga-adachịzi moto a ya ga-adachi moto a onye ma anya onedi man ọsị m ngwa m don worry chiriki moto achị ya si m nabazie o mesie ihe a wee m ihe a wute m. Ọ bụ ụzọ nsị nke nwa nwoke mapụta ebe ikwu gị
onye bụ mgbe iwe agaghịzi m ọzọ. Mbọsị emepere ndị National Union mepere ọfịs ya na Relief, ya bụ the last day mụ na ya mmekọrọ, maka ana m agwa ndị ọfịs anyị na John na-abịa ka ọ bịa buru m na anyị na-eji ibepụ ha na-ada out onye dị ka m kedu ebe m na John ma ebe ka mụ na ya si mara, ana ndị obodo anyị nọsi ebe ahụ, ana o nwere kalenda anyị chọrọ ime ihe na iji lọnch, na-agwa ya ka na a ga-enye etu a ka esi mebe ti ọ bịaruo ebe ahụ n'ọpụ iwe ka nkwupụta na ire etu o si fụ m ọgba brek mbịa banye na moto, hei ndị mmadụ enuso anyị na-ehezi gbazie breki, ọ na-enye m ego m a na-atụpụ na-awụsa ụfọdụ na na-atụpụ na-awụsa ụfọdụ na pịa anyị ruo na nke ndị National Union, ọpụta mụ nwa pụtazi las mpụta je gote waterproof kpụ isi ego wee anyị emechi ihe mere onye m den 300,000 maka kalenda anyị na lọnch, pụta gosie ndebe anyị maka agwa ndebe anyị ka egote ewu gote katọn wine a ga-eji je nye invitation, ha ajụ si m ebe ga nsị mara John si oke onyezie m da 300,000 gosie si a na ego onye mana mmenyezi unu mpechie dị mụnụ eziokwu. Ọ dị mma rinne anyị ka ịkọ maka John na Amaka ọma mma iji gosi na gịnị ya nwee good relationship wee too much. Ị na-abịakwa mbọsị akwa anya anọ m life eziokwu bụkwa akwa nwunye ma onye mbụ nwunye ma onye mbụ at times anyị bịa o nwere ụlọ nke ọzọ dị etu a ebe a ka anyị na-anọ ije ha ebe a nọdụ ebuteghị nri ozugbo and nri abụrụ nri ụmụazị, ihe ọ ga-abịa iricha oge ekpogide gị n'ọnụ 2 days eziokwu irute ebe a ndị polisi ma kọmishọna ma ọsị ya onye ọbụla bụ ordinary person there, onye ọbụla bụ ordinary person ma mụ abata mpa straight. Kedu ịgbata o juala ike ya gụọ dị ya bụrụ nne nwe ebe ka ị na-eme onweghị ego mgbe anyị ji bido, onweghị ego mgbe anyị ji bido, onye ide 2,000 ana m enye 3,000 ana m enye ị na-enye John ọ bịakwa onwe ka o si chọkwa nke ọzọ nje bute ị na-ebutekwuru ya ọgwọ m n'ọpụta sekuriti eri na ọ gwara ha ncha togeda si agwa unu fụrụ onye abịa ebe a unu wee sie taim na geeti ya na unu eme ụlọ m bịara na-aga maka mgbe ahụ kọmishọna polisi ga-anọ ebe ahụ ma gọvanọ ga-anọ ebe a mpata nọ na-eti ha gafe etu a mụ na ya kpasịa mpụta ụfọdụ a na-ayọ m bụ biko nyere ha aka ka ha na-afụ ka m gwara ya nsị adọ nwere na ọ ga-afụ ka ọ na ịmara onwe ndị ọ na-ebunye moto, ọ na-eke moto ọhụma, ọ na-eke moto ndị onye ala aka erukwu ndị odeme ka ọra zuo ka o wee nye gị moto. Ụmụaka na-arụgasị gaanyị na ọkụzụ a o setụrụ ha ncha, onye nwa mere na ọkụzụ junction juru oyi nya ihe ọ na-eme onye mere na ọkụzụ junction juru oyi, ọ bụrụ na ị na-eme gaanyị o bunye gị moto bujee nyawa moto ịma nwozi efe ịpụtara ọkụzụ ị na-eme biznes onye gị ego ọkwa ego buru ibu gostọpụ ya na anya chọrọ ka onye ọkụzụ na-esu ochi. Mgbe ọbụla na ịmaara John ịmaara ya asụ onye na-agba mbọ mgbe ahụ ka o wee kiri obezọ na ịlụ gaanyị na imebe ndị ọzọ ọkwa ya mana ka ọ kpatazi ego ole bụrụ nnukwu mmadụ ọ kwụsị enibatin ọ na-eme mgbe ahụ ọ kpatazi ego ka ọ kwụsị ego bịawazie ọ bụ ndị na-alụ gaanyị na-emebisi ibe o setụrụ onye ahụ akwụsị ya ndị na-alụ gaanyị n'ọkpụ junction obi onye ahụ moto si ya gbawa moto transport ma nye akwụsị ya onwe ịbata ebe ahụ efu mmadụ ma ndị kọntraktọ si na onwere ihe ha chọrọ ịrụ ebe ka onye gị ego ka ndị ego abụrụ ego ụmụazị ịmalị mgbe IBB na-abịa ọkụzụ hia na-ararụkwa ararụ yes isi na onye debe John onye ahụ abụrụ ordinary person nwoke kara aka nwa onye ahụ ọ dị onye yiri ha
ihe na bụ amamihe nwa na-akpọ up and down ihe na trouser a na-atado ebe a o yiri ha pụta very simple onye ikpo na-abụrụ na ọ na-apụ apụ o yiri nnukwu akwa ọ pụta etu a na bụ onye ọbụla na-ekene onye ọbụla na-ekene onye ọbụla na-ekene onye ọ chọrọ tụọ ya aka gbara agbago ọ bụ na ọ chọrọ ọbịa ọ gafee unu ọ pụọ ọ fụchago unu niile ọ pụọ gwa nwanne ya nwoke nya gwee dị etu anya gbagote elu na nke anyị nwa bụ anyị na-aga to and fro express onye fụzie m ọ na-ayọ m ka ọ bụrụ mụnwa mkpakwa ekenela anyị ụmụ Igbo rinne ụmụ Igbo anyị ekenekwa unu Ọkụzụ Podcast TV ka anyị nọ na ya onye kwuru okwu taa anyị nwanne bụ ọzọ ibe mere mma Elias Ude Igbo na-ekwu the Nollywood ambassador aka ị na-anụ iwe nọọsụ na ọ bụ good friend John Nebolisa okpokwu anyị kabara wee bido ụwa ma ihe John mere ma ndị onye nyere aka kwuo ezigbo ibe niile ọ kwesịrị ikwu gbasara ebe anyị bụ ọkụzụ ụwa onye ọzọ na-akụzi ịlaiki onye ọzọ na-akụzi ịmara ọmụma onye m like ọfụma bụ ndebe kedu ndị si rebe m fada onwe bishọp ka bishọp dị bishọp ote bishọp anịkwe nwa o nwere this man Mike Emera na anụ nwa ya ọnụ ya ame Ikmera na anụ nwa ya so mụ na ha ama ya ba na-ekenela anyị ụmụ Igbo ụmụ Igbo ekene m unu ebe anyị nọ bụ na Ọkụzụ Podcast TV biko na like na-eshare na comment na-efolo n'ọkwa nwa unu ọnwa unu ụwa niile ọnwa unu bụ ihe obere nwa na-achọ ihe ọ ga-eri maka na obere ihe ọjọọ ọ dị unu mma sọsọ ihe ị mere bụ share like comment o nwerezi ihe ọzọ kedu aba peji gị ya nwere peji nwere kịta nwa nke gwabakwa na-efolokwa gị peji m bụ Elias Ude Igbo na-ekwu na Facebook na Instagram and TikTok na-ekwu TikTok anọkwu m TikTok nọ na ndị ike na ha aka ya na ndị biko fologani mpe anyị ọ sị na Elias Ude Igbo na-ekwu na TikTok ma na Facebook fologani ya gasị na ya abalị unu ugozi ụbọchị taa mara unu mma daalụ rinne keep sharing